Odike n'emulo ụmụ Adazi nwanne m ọhaneze ụtụtụ ọma nọ anyị enwekwa na ọjị o a sị na onye wetara ọjị wetara ndụ o a sị na onye wetara ọjị wetara ndụ o chi onye ihe echiri di m akụna etukwu ndị iro ọjị ka o wefu ọjị ndị mmadụ ekele bụ eze amaala ọ ya ewepụ na ọjị n'afọ dị mmadụ ọ bago m aka o mata bụ Fraịde Jenụwarị 9 2026 na mbọsị nke isii n'emume echichi di m mmiri ọma Chukwu nke mụnwara Ikechukwu Okoye Odike Odegwu na-eji na ikele gị n'ihi na Chukwu ka ibu n'eluigwe, Chukwu ka ibu n'ụwa, Chukwu ka ibu n'ala mmụọ. Naanị gị mara onye iyi agọzi ma onye iyi agọzi amara m. Na enwere m ji, enwere m ede, naanị ekele ka m nwere. Maka ama na ọwụ na ụbụ na amaghị abụta ya. Ọ bụrụ ihe eji ego egote amaghị egote ya. Mana ọ masịrị gị na ị ga-eme m eze n'etiti ndị eze. Ọ masịrị gị na ị ga-eme ka ọ masịrị gị wee mee ka ihu ọchị tọọ m na ezinụlọ m. Na asị gị nara ekele, nara mbuli elu, nara ịja mma, nara ikpisi a. Ka ọ dịchara aha nsọ bụ bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda anyanwụ n'aha Jizọs. Awee ya mgbaghara mmehie n'ụdị m ụdị ọhụrụ na dị Mosa na anyị mere ka anyị ma na the righteous man si na 70 times daily. Anyị nwa mmadụ nkịtị. N'ime njọ ka a mụrụ anyị, n'ime njọ ka a tụrụ ime anyị, na-awee na-ayọ mgbaghara mmehie n'ụdị m ụdị ọhụrụ. Ndị agata n'ibia ka ndị akwute n'okwu ọrụ. Ezi omume kwesịrị na anyị emume anyị eme ya. Ana ya ọkụ were fụnanya jụrụ anyị na na-eke ejikwa ọrụ be ji na-enwere ndị ọjọọ lekwasị anyị ebere ma sakara omume ha karịa aka ya n'aha Jizọs. Nna wee na-ayọ gị ebe ọ bụrụ na ọ masị gị Jehova iwe dowe m n'ọnọdụ dị otu a. Tata wude 6 anyị ebido gị ewe ruo na mkpụrụ ụbọchị nke isii na anyị na-ayọ gị ka iduru anyị ruo n'isi njedebe n'aha Jizọs. Awee na ya ayọ Jehova si agha biko echi ka anyị ga-azụ a nwanne echi jee ikwu nne m alụ wee sị na etu a mbido esi wee ma mma
na njedebe ya makarị mbido n'aha Jizọs. Were tupu ndị ụmụ na ndị egede ndị ife dị mma na adị mma ndị nna anyị wa ndị nzọ ọbara niile Adazi akọwara ndị otu ha ndị nzi ichi niile ibe na-emere Adazi ibe n'ihe Adazi na-emere ibe obodo ji aka obodo mba ji aka mba ndị ichie abụọ dị ike ọnwụ nutere m mmanwụ na-agbanụ ndị ichie abụọ na-agọ m ndị ichie abụọ ndụ agụba ndị ichie abụọ kpara akọ ma akpa ndị ichie adị nwa na-eme ọ bụ ahịa otiti nnukwu mmadụ asọghị ọnwụ ndị ji ikpe tiwu adụ a sị na mmiri na welu ebe ọ na-adọ ọdọrụ a sị m unu kunie onye ku ya ku ibie eku abịa abịa eku anụ ngarịnga ụlọ gbagotere unu biko oche nwe unu dowere nna ya nụ ka nchike anya nka zeka ya nka nna ya ngozi n'isi Adazi Nnukwu n'isi dị nwarebe n'isi Nnukwu nwoke nwaanyị ihe ọbụla ihe na-akpakarịcha anyị nke na-eju anyị ụra ka Chineke mere anyị karịa ka anyị wee na-ayọkwa ndị nwunye anyị ka unu na-erube isi na akwụkwọ nsọ mere ka anyị mara na nwaanyị asọpụrụ di ya anaghị ụmụazị a mụtara amụta ka ha na-erube isi ọkụkọ nhachi ka egbeji ebughị ya enwee ndị agha ha ndị ọba ọ ya agbụgba mgba agbacha ka ụmụazị so ikwa wee na-arịọ Chineke na ndị ana na mmụọ mmadụ amoosu ọgwụ agwara agwa ya chụrụ achụ ọkọta ikuman arụsị ọgbọ dị ndụ ọgbọ nwụrụ anwụ si na ibe anyị na-eme anyị na-enwe isi anyị kwuru na anwụ na-egbu mmụọ nwụ na-egbu mmadụ nwụ na-egbu amoosu ya egbu ha ahụhụ na ọzọ dị mmiri ọma Chukwu nwa nchiri ọwụ mmụọ ọwụ mmadụ ọwụ oke ka okoyo ka wụ komkọ mgbe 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 ọgba nkwọsị na amaghị echikarị ya nke ọ ga-eji anaze mmiri ekwu na Chukwu nwa abịa ma dịre nwoke ya dịre nwaanyị ahụ ihe ọ zụtara ọdụ na okpe ya na ọyọ mmiri ga-etu nwa aga na-esi zụta adụ n'ụkpa m na ma nọrọ nwoke nke ya nọrọ nwaanyị nke ya ana m nwa bịara wanye ebe ụwa m wee sị mmụọ mmadụ si ka na ihe dị n'ụkpa masị na ọ ga-eji anaze mmiri ka ngọlisi nka ngọlisi nwoke nwaanyị mmadụ niile nọ ebe a ma ekwu unu n'okwu mana okwu nwata n'ọnụ ka ikpe ji ama ya wee na-ayọ ndị ichie abụọ anyị n'ọnwụ unu ka ahụ ana Adazi Nnukwu ana mkwere ụmụ dị a na aja Adazi Nnukwu anyị so Adazi Nnukwu ọra mụrụ anụ mmụọ na Adazi mmụọ mere m wee nọrọ n'ọnọdụ a Chineke kere nna pawa belongs to you wee sị ka unu chekwa na ekele onye na-atara nkwọ ka m kwụ unu na ihe ọma ahụ unu kwadoro n'ime m ka o mere onye isi ji akwụsịghị n'ụzọ na ụdị m ụdị ọrụ onye rosikwu ya na ọma ndị ire wesịka ọra mmụọ na ndụ mmụọ ha na-eze nọ ebe a ka ha ya atọ ọjị a n'ogbe ya taa ya n'ibe ndụ ahụ isi ike na Jizọs Kraịst mere ana m asị na ndị ọnwa agọgo adịme ọgọ ọdụ nwa Odike ịmụ ọfọ ọgọ ana m asị na ọ ya abara anyị ibe enugwa mụ ya bido nkata anyị kpara ntisi n'ọwa ọgụgụ to the final stage Chukwu ya nọnyere ya oye ejika nka oye ezeka nka nke anyị na-ayọsi Chukwu ike nke a ọfọsọ ibi ele Dim akọrọ tupu ndị ilo dim akọrọ tupu ndị ilo dim onye la ana m asị o ka ego ọka ole no ọfọsọ ibi ele no Ezama. Dim Ikechukwu. Dim Obinakweze. Dim Ikesinigwe. Dim
Akusinachi. Nalu, Weloji. That's all you do. I'm a lay out. That's all you do. More than I mean, I think go on the so Richard didn't have it. Okay, I just want to more than my work. I can get home on one every day. Yes, I'm going to General Director, CMO, Okadayases, Afugom Alaji Bashika Franklin, Okenka Lok, family, no. Akunne, no. What I'm not going to need that. Hey, Jink, Akawanaka. How do you move? Sayo Bogotan, Alaji Bashika Bogotan. Kademutiana, Kopawa, Cassini with Dim, power from Dim. Dim, million much. Dim, million much. Dim, Pinaco. Dim, Akusinachi. Dim, Ikechukwu. Dim, Holy Power. Oh, one if I go is great. Number one. Hey, no. I like that. Oh, here. Let's go, man. Little woman. I'll go. You I'll go. My age grade were for half. After 1990. December 1990. 20th December 1990. On now the general chairman will be one age grade. We had room one you will be 1999. No. What you doing after? Dim, million much. Dim, Ikechukwu. Dim, Akusinachi. 001. Family Union. Ichia Obom Magnus Okafor. Ichia Zamala, nada than Nnukwu. I have got a deputy on his indoor na Nnukwu. Chief Sachike Belong Dim Odera Dimaki, Timundilo. I have got my dear one, or a Putudogo, the Afakego. The former chairman of the Electricity Committee, ATDU, Michael Ofejako. Now, one year, okay, Joe Ofejako. No. Cheers, Amala. Mountain Dew, my dear. Dim, million much.
Dim obi na-akụ eze. Dim obi na-akụ eze. Dim ike si n'igwe. Dim ike si n'igwe. Dim akụsi na chi. Dim akụsi na chi. O1 Ibadigo age grade, that doesn't know. O1 Ibadigo age grade, that doesn't know. Dim, the last one. Dim Ohuebi, that doesn't know. Dim Ohuebi, that doesn't How many did there? Hey! How do you go? I'm going to be a good year with your George. It's present you only with I'm a carrier. The model I go to talk on the Lonina. Yaman would what you didn't want to Lord. I got out with I go. Lord. On the mobility. You can't have a lot before you continue. Nothing one oh God. Another one. Yes. I went to the Catholic. I may guess you. I used to use you, but I don't know what to tell you. I have a couple of them. I didn't do it. These things are my men. I have a man that does the man now. I wonder who can listen to you. I can say you. Hello. I see congratulations. Oh, you chicken. They want to be funny. They want to be young. This one, Dim.
No. Thank you very much. So, your mama is the Abba no more. Okay, thank you very much. No guy, no.
all the way from the Ogbalu. NDA, Adamanya, Kewan Game, Nicolo Atalego, Nicolo Baba Cachinale, Abraku Ekule, I want you to learn Africa. Million match. He just said, well, Nicolo Go now. Get in any Palogamaka. Even any mama who chemical, get your love. Agamaka will you. I cannot buy you on a Google. If I Million match. And they won't know me. I'm not going to fake one. I want them working. I want them working. I want them working. We hear me. Where you are, you better keep on now. Onye metelo bulu Anyị ọnwụ family na-agụlụ ndị ọgọ. Oge anyị anwụọ family na-agụlụ ọhụrụ ya dị mkpa. No. M ga-etu ya bụrụ tụle ya ma na-edozi ka ihu onye yi n'oche ngwa ibi na tọki. Dim Obi na-akụ eze. Dim Akụsinachi. Dim Ikesi n'igwe. 001 ife adịgo na agazi nnu. Dim Ogbuefi. Yes, so Dim Igbo ndị bịa n'ebezi afọ. None. Anya àwọn family so na. Mana agora na do one day. Agora do one day. Ogoro mana one day. If one oga iba gun dai mana. None. Oya mana yo man de do ye ga gun. Kama yo man kan le mo ne. None. Obrigado a Ivan, via come na college. Gabriel. Cuida bem, cuida bem. Cuida bem, Hey, no. Hanya mau family na golo. Chalo. Okay. Ibu kuat. So, sini. Hey. Kan saya foto? Hey. Hello. I'm
mana bifo anyị agawa n'iru unu ga-etu ya ahụ mkpọ ha niile ekweghịte onye ọzọ ijire maka fonu tuo ya dim mmiri ọma Chukwu dim obi na-akụ eze dim akụsinachi dim ike si n'igwe gee ntị dim ohu ebi onye ebi ka otu echi ọrụ Adazi.
You are welcome. My brother, I want to go. I know what I love you. I'm a lawyer. Yes. Okay. Dim million Ikechukwu. Dim Obina Kweze. Dim Akusinachi. Dim Ikesini Igwe. Wani Padigo Eju. Oh, why no? Congratulations. Ikechukwu not those people were. Yes. Onye which you don't need Padigo Eju. This is Obuka Tiger. Is in Nnukwu. You see, this is the Okoye family. Yeah? And Obija. And Obija. General, Chief Engineer Cyril Madaka Adeto, Fellow Nigerian Society of Engineers, Ikechukwu, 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 Nnukwu Emeritus, Chief Emmanuel Kanu Ugumba, Ezana Ezechinedu, the Second Vice President General, Comrade Obie Binilo, very much here. Secretary Adama's Cabinet, Tudo Bijindo, Oyechizoka, Chairman for Works, Engineer Okana Jeke, Youth Leader, Sir Akolisa Atiemu, and others. You are all welcome. All this is here and there. All right. No.
ngwara unu etu ya ha. Biko ka anyị tụọ ya. Ọya. Dim mmiri ọma Chukwu. Dim mmiri ọma Chukwu. Dim obi na-akụ eze. Dim obi na-akụ eze. Dim akụsinachi. Dim akụsinachi. Dim ike si n'igwe. Dim ike si n'igwe. Ụwa n'ife adịgo ejuru ya. Onye ụwa. Ụwa n'ife adịgo ejuru ya. Omer. Adama. Odure. My vice president. Chairman. Ndị ọkụ na road. Ọkụ mara aka n'igwe. Nwanne ya. Nwanne ya. The workforce ndị etiri ndị na-ede aka ebe Adazi ekele m unu. Enweghị ibe ọzọ anyị ji bịa. Anyị na-abụ na anyị kwụkwọ ngwa. Okwenye ya. Ibe anyị ji bịa bụ na ị na-emesi ihe ike. Testimony. Ndị aka Chukwu. N'ikpeazụ. Or before, oge m agba bọọlụ na ọya aka ichi ọzọ. Ọ sị m amara ibe niile a na-eme na si mekwu ebe a. Mgbe ya nọ partnership. Na ọ na-agwụ mgbe nọ partnership. Ọ sị na ya baa na ya partnership. Wee dọwa ego. Anyị wee rụbara ụda. Look a few weeks to mgbe ọ ya echi ọzọ. Ọ sị na ya akpanye ya aka. Mgbe ya nọkwa partnership. Ọ bụ ya. Gọvanọ gwara anyị wee sị na anyị ga-eme ya na anyị ga-apịa aka mekwa anyị aka n'ozugbo ebe moto na-akpa anyị zere wọs. So na ịnọ na ibe niile a na-eme na a na-ekwu working PG ịnọ na aha egwu ya. The part of the success story. Oso n'ibe a na-eme. Ofu onye anaghị anatụ aka usoro n'ụlọ na-ata. O si na ya dere na agụ ka a bịazi wee ọbụrụ oburu. Emeghị ito site ebe a niile wee dịzie ka ime obu ụlọ si na ọgwa na mmadụ aka na ebe aka ọ bụrụ ya so na ọzọ iche na Adazi ka anyị agụ afọ ya kwenchi onye eweta ite n'akụkụ ebe a onye eweta ite na mkpọnata ebe a mana anyị sọ na ya bụ ịzọwa eze ebe a imekwu anya ifu n'oge mpatachara ọkụ na ife izi anyị mere wee buta nnekwute hospital adịghị adị na mgbagbo West Africa. So na this area you know this center ga-abụ ebe eji amatụ ebe a niile ga-abụ ebe eji amatụ onye ka o ji dị mma na onwe nọkata ime n'ụsụsụ ncha mgbe anyị jere okwu o nwere okwu anyị jere ebe a ofu onye bee si ejibu na obughị eme standard maka eme ụdị eme standard na-eji ọzọ ekpere aka kama nye ọba anọkata ụdị anyị si ka anyị kelee Chukwu ịma mgbe anyị bịara ebe a sometime wee si kedu ibe na-abịa na Adazi kedu onye dị ebe who is this man? Anyị wee gwa ndị ụmụnna anyị na ebe anyị bụ ọkọ jidekwa nwoke maka ume emeji ọkụ ọ dị ibe mere esi ya na ọ ya ememeji ọkụ ewetubi ya ozugbo ozugbo mechara omeji ọkụ nke ọzọ ya si na nke a so na imeke ya dị ị na-echi ọzọ etu ndị Igbo si chi ọzọ maka na ndị Igbo wu all the sections ma ụmụada ma ụmụazị integrated wee sị na before make presentation na Adama this is the first time anyị na-apụ as CAC Adama dị integrated akpọgasị ya n'ịma na naghị echebezi mgbe emecha na-egbugbo one of the first person
Number one. Picture more Pai kuja wale no ka Chineke no nyere ko wene mebumo n'internet ya kaza. Adama. Ama emeritus. Adama baji aka. Ogun adelu no. Adama kuja mu ahe. Okay. All against photo. Because inanye. Okoye final. Inanye ba everybody. Chiwebia. Don't United Geba simple. One I chose Adazi. All Adazi to them you Okoye no kozele nkankana ya. Then I pull over and they nage mixture go. You know go. So when I yes buy yours. Adama original. Adama ya original. Uno who emeritus. Second vice. Youth leader. Very important. Agora ya. Asse bafa. No, I'm very happy. I'm very happy. And now I told them, so yen na chi ko wa ona ndapun na doctor le yo moral to move forward. Yeah, so I'm very happy. We will me kuno we are going. Yeah, thank you for coming. Thank you. Photograph to go very sharp one. Me just here to the wow. Oh, we don't have.
Yes.